One certain time ka one man na nwunye ya nọ nnọọ na-eme argument na-amapụ njakịrị na-eme argument ha na-abụ onye ka atụ egwu ha megide the argument ọ dịka the argument ọ bịa siwe ike nwunye ya decide ya ka ajụọ ụmụaka ịghọtago ụdị ha so ọnda nwunye abịa jụọ nwa ya nke nwaanyị Oziọma mụ na daddy onye ka atụ egwu nna ịmakwadi woman na-elekwa ndị small girl anya ka ọ bịa nye ya the correct answer ihe ọzọ dapụtara the small girl n'ọnụ bụ daddy ka atụ egwu a na-eme mgbe ọbụla daddy fụ nwaanyị ọbụla mara mma ọ na-emechi ofu anya na-ekiri ya na-atụ egwu ọnụ uche nwatakịrị uche onye adịghị ya njọ nna anyị maka ozugbo ọ na-ekwupụ ya asọmpi ọ bụ nke nwoke bido akwaịta mami ka atụ egwu mami anya na-atụkọ egwu ọ na-eme nke mami bụ na mami ada anọnwụ dị sọ nsị ya ọ na-eme ọbụgo na dadị ya nọ ya kama ivi na ọya sanwụdị ahụ sọ nsị ya onye ndinyenwu na bedi sọ nsị ya onweghị ihe ọ ga-emenwu sọ nsị ya ọ na-asa ahụ o jee kpọọ chekwube nke abi na ya ada ya na-asaka ahụ ọ ga-etinyenwu na bedi sọ nsị ya ọ na-alahụ ụla o jee kpọọ brọda Chiboy nke na-arụ dry cleaner n'ihu ya ada ya na-alahụkwa ụlọ tụfịa akwa ma ọ mee na-atụkọ egwu nwoke ibe m akụja ọ ka nụ mmebe o ji aka ya gbaa onwe ya n'anwụ anụmala ike ụmụazị na-enwe mouthpiece ọ na-eme ka ọ dị eme nlebe anya ọbụla nke anyị kwuru ekwu dị ọnụ mma biko kọtọnụ n'aka ọkwa ọnụ mmadụ na-ekwu ya